ahụ na ha jụrụ ogho kelu mgbe Ogechi ya apụta saa ha no ya apụta soonest definitely no ya no a year and 3 or 4 months ọ na-esacha ha eye the next thing ha ya jụrụ ogho no na ịma ha no na-ata afọ ebe ahụ na freedom is freedom one then ha sị no hapụrụ family nọrọ ebe ahụ 2 then ha sị no hapụrụ die 3 then ha sị na life in prison is not life outside prison. Good. I want you to also look them straight in the face and tell them that the same suffering that did not or could not buy Ijele in prison for a year and 3 or a year and 4 months, that same suffering will not buy Ogechi for just 2 months and number 1. Very nice answer. Then that if Ijele can stay in Ikoyi prison without the family, the mother, Omuye, and the family, that Ogechi can also survive for just 2 months and or 3 months away from those people. Na connection unu with this one if they can still have confidence in Ijele after spending 1 year and 3 or 1 year and 4 months in prison or detention or rather, what will stop us from having confidence in Ogechi for spending just 2 months and in prison? Onwekwazi ajụjụ ọzọ ha jụrụ chetarụnụ m possibly other ajụjụ ha nwere ike ịjụgo then ha jụọ onwe ndị na-ada ajụ where is Ogechi gwanụ ndị a ọ bụrụ onye nna nọ ndụ gwa anya jee na bedroom mpe ọ bụrụ onye mmụọ nọ ndụ gwa anya jee na kitchen mmụọ ọ bụrụ onye nne na nna ya anọghọzi ndụ gwa anya jee na wardrobe nwunye ọ karị ha etu a saanụ ha ya etu a for now while you sit down and wait for my broadcast. It is coming not too long from now. It is coming. But I'm telling you now the necessary answer. What couldn't buy Ijele after 1 year and 3-4 months can never buy Ogechi in just 2 months plus. Then that some people that Ijele is a force to reckon with after spending a year and in detention. And the one of now that thing they couldn't do to make sure that Ijele stay that long in prison or detention, that they should stop advising us to do the same for Ogechi. And now whatever reason Papalo had you na fire made that thing pending Ijele portal, that is the same reason why we have refused to do exactly what they are proposing to us. Case closed. Kudoshia.